magota. Keriu ika. Onya Enrique Radika ubosili ya mwa. Onya anya lelujipa okubi iperela. Asho palungu hebi ya. Okay, jaga pale yule ndo endo. Oji. Mayo, everybody lipe. Oba kele chiparo ne pa kele ada. Jowa umweu. Onya, mayo. Kama kamkichi akala abasemba. Ebete hebamite. Ida jowa lolu. Futa lolu la ayaji glucose. Yes. Mana ebe bakechi akala abamba. Roha. Iba yo bepa. Egwu bulu egwu. Ogwalo le segwe bulu la akwụkwọ chibu ya alụba mgba. Yes, ogidi ki ile eto. Anya la. Mayo. Awe lo ye ti amachi pa. Akaba be do bala nkoro. Biko. Speta ya moto don fala moto. Moto uja speta ya aga bugu apako. Aduni ba. Wada kera ki nderu bakeli kwe. Fotaka college ke ya ka akara baba mwa. Olu mama. Ibe akebe ke do ma yelo ka. Ije ilosha ibe hokala mwa. Ejina kala nkoro mama. Namba. Jagala. Anyala. Odo ejibonta. Mother wo from we all la asagora ni enye hiara. Onya. Ogini ka le mekeli ihe. Ola mwambe ka ma akoko la go bandi ronko anya agwo kwaru lu minute. Anya agwo kwaru lu minute. Iya. Ogini kele owuru li ka agwo shukwo. Ori amo bakarima. Ogini le ni ya. O jura aju o faka lolu faka igolu. Yes or no? I am a case where I have no parulu. A pack of 20. If I lose that, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. Bacharo, hello, mula kaka you last chance. Na 15 guys go there. Chance you hularu alaka. Hularu alaka. Hularu. Yemi beke. Umaribi yemi. Keta. You all are go for 5 na waja. Check ye he suppose yemi mehi. Imesi alanke. Awura bakichi yo yimba ye chiri oba ha. Awura mai muri ye do dafo. Muri ji ame o dafo. Nakotoma. Ule steka weekend babilielo no japa amantoli e mute ode iluzu ho aparspeta yawo onda ko de wura ko de yaji weekend yakotoba onya kemikara mbola ole nyekwa nsowu onya Hey, ogini le mi here. Aya go apa? Goal. Ndo ma. 1. Because 2, 3.
tahu dah bola lah. Lautalo. Latari kaya dia orang Afghan of two. Ogini mungkin. Afghan of two dia orang pak. Hanya foka mbabiala. Lautalo. Lautalo. Kalau tu baru luka. Sudah jadi ke. Jadi ini meh kena kau ambil. Kita no kebia iwe walulu na kabala. Onye onne. Akama sikwa before nwanyị abịa ka nwa nwoke tụọla ala oge ure. Iwu nwoke. Ịdịkwa shọ. Agụ otu akarịa. Ndị anyị na-ekwe ala ọjọọ ọfụma nwa mụọ amụrụ m ihe kwuru okwu. Before nwanyị enwutu nwoke na-egwu ebe a ọbara history. Oge akamasi ọja ka nne wabe ngozi bai. Ọhịọ. Ogini nso anyị asọrọ nzali ememe aka. Ege ewe uche chi mmadụ n'ahụ na mma ya aka akamasi. Wee ụlọ idore ka iji egwutu mmadụ. Ọnya karị batara na nne ụlọ enye wuri ụtụtụ ehihie abalị. Ogini bụ ihe. Ọla nwa mgbe ka ama na akụkọ agụba adị ọkụ. Weli ogo. Nke uru ma ali elu ka ndị mmiri wọta tangerine n'oshi. Obi odu ya lakwa. O wori kwa ogo dori kwa o. Jọbala onwe ha ye obili ụkwanụ. Eya ịghọta. Ọ ga-esi emi. Gịnị gịnị ikpe ọma na-ehehe. Anyị nọkwa abụ ụlọ rice makala. Dịka ụmụ ụmụazị anyị lara obi isi ha anyị were anyị shie ha ji. Where am I? Can you eat? Ogini buke. Moge mohora food. I don't take this thing. I can't take it. Can you be sure or Laura? A warrior will be down. Hey. Ekebana. Alezi kamana ekebana. Madala bukuka. You go madala. Yes. Africa. Papa say her. Auro say her nyakeru. Genchi. Auro say her nyakeru. Madara abo bafumba. Emu deribi. Nari abapu. Anya jo hige takata. Yes. Kola ga kukushi. Na wo mekwa. Obi dele chilabo ko nya sigu abetede. Onya Enrique Radica Ugosili Yamba. Onya Anya Lelujita, Okubi Penala. Asho Palungu Heavy. Oh, iya njinda eje mu de keria papa you need de kwa ka no wa da ri je de kwa ma de be la ba ni ogini bi he ele aberi de tera ni ka nya ma le do serious wa ba ko na ko paro nya do ngba wule kete bi yulu me no kwa ka ha much time here or last chance to satisfy all your Allah here. I'm sure that way yes or no. Obali here, I could come one goes to the New York. Oh, God, no. DJ, only we go you wumba supply here. Oh, yeah. I will pay the call. I will not pay the call, my me. I'm going to look up. Oh, yeah. Yes. Oh, yeah. Mayo. Keje kapale yo endo. Oji.